Ezike, Amonye Mbano, Hime Mbano, Umeje too precisely. Ori Lotu Node. What's up? Bapandu. Oyoyo. Bapan. Ihendi. Afambo Chinedu Kedize. MFR Anetum Ake. Buabo. Bapandu. Kembo. Nona Nigeria. You want that kind of quality associate. Papa, Ihendi. Mado, Ekenemo, no, Afambo, African China, Bapandu, Sabadilla, my phone. Thank you, Papa, Ihendi. Abumazi Emekane ejimnaka na kpakpando a ha pụta gị ife ịkwado n'ihe omenala gbasara ndị Igbo ya bụ onye ọbụla tinye aka ka anyị kwadebe omenala Igbo ọkacha na kpakpando ọ bụrụ na ilu chọọ itinye aka bụ ahịa na-ele maọbụ ọrụ na-alụ mee ka ụwa niile mata maka ya jebe na kpakpando ka itinye ọ ga-abalụ gị uru kpakpando ihe ndị Igbo ndị ọma ekele m unu nke onye chiri ya zelu abụm Chizzy Ani ọbụm na-ewetara nzukọ kwa Thursday niile na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara olukwe na Friday nwetara unu kpakpando na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara ọ bụ na kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi omenala na ihe ọma niile eji mara ndị Igbo n'eziokwu Solid FM anyị na-eti kpakpando ihe ndị Igbo ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti 100.9 Solid FM. Nke na-asị ka anyị na-adị anyị na-abịa abịa na-asa anyị nawa anyị abatago kpọmkwem n'oge ha ji eji asụsụ Igbo eme omenala ebe a ka anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche maka na anyị fụrụ omenala anyị n'anya omenala Igbo bụ nke Chineke goziri agozi wee si anyị jiri ya wee na-eto ya mere ọ na-aja anyị bụ anyị mụọ nwa n'ala Igbo anyị na-eto nwa anyị kenekwa Chineke baa ya afa eji eto Chineke dịka Chukwu Emeka Ngozi Chukwuka ekene dịrị Chukwu emechazie a na-ewekwara ụmụaka ahụ nyefee n'aka Chineke wee sị Chizọba ebe ọ bụ chi zitere ya Chizọba ya
echeta emecha ihe niile ọ bụrụ na ọ gbajuru dọrọ gbaa onye ndị mmadụ ya ri na amaghị nke a ga-esi asị na Chukwuma zụrụ ihe niile ya bụ Amaechi ọ bụ Chukwuma. Ọ dị mma, anyị abatago kpọmkwem maka na tata juru eju. Anyị were uru ị ga-erita maka na ewere ozi anyị ga-ezipụ gị ị ga-esi na erite uru. Mana tupu anyị na-eme nke anyị ga-eme n'omenala anyị dịka anyị si eme ya, wee tinye ọnụ n'isiokwu anyị oge a ga-agbapụ ekwentị soro wee na-atinye ọnụ na ya. Oge anyị na ndị otu Great Ọtọsim batakwara maka na ewe nke ojizi ozi nke oji taa kara aka abịatazi anyị na-ekwu nke ahụ. Mana tupu nke a na-eme, kedu ntọala ị na-atọrọ ụmụaka gị? Maka na ihe anyị ji ekwu ihe a bụ na ile anya n'ebe niile na ala Igbo, ọkachasị n'isi ojii, ndị a were omenala bịara abịa jiri ọnụ metọsị omenala anyị, nkewa wee jupụta ebe niile. Ihe niile bụ nke Chineke jiji anyị mma, ha jiri ọnụ kọtọọ ya mee ihe niile. Ndị Igbo, ndị isi ojii akpọzie ebe ha si asị, kpọọ onwe ha asị. Ụfọdụ ndị a omenala bịara abịa si anọrọ n'ebe ha na-ekpe ekpere nke ha, ha si ihe niile gbasara agbụrụ nke ebe isi asị na ha ka bịa ya. Gịnị kpatara ihe a? Anyị gọba ọfọ wee were ọjị wee gọọ ọfọ, asị na ihe anyị na-eme adịghị mma, na ọ bụghị otu a ka ekwesịrị iji fes Chineke. Anyị were ọfọ n'aka, kpara ọfọ n'aka wee gọọ ọfọ, asị mba na ọ bụghị ya. Anyị wee were mmiri nke Chineke goziri agozi si ka anyị ṅụọ mmiri, asị na nke anyị na-ewe ka ọ dị. Nke ọbụla anyị mere okwu ine anya na gboo, mmanụ ojukwu were ọrụ ọ na-alụ pụrụ iche. Mana ngwa gị nke bụ eziokwu, ịbịa ugbu a wee were mmanụ ojukwu wee mee ihe ị kwesịrị ime, asị mba na ọ dị ka ị na-agọ mmụọ na-aga alụsị, wee sị ọ bụ ịgọ mmụọ ọ bụ na ọ bụghị eziokwu, ọ bụ na ọ bụghị ezi ihe. Oge ụfọdụ asị gị na ikpe ekpere ma ọ bụ gọọ ọfọ n'asụsụ gị, asị na-ebu onye ọgọ mmụọ, na-ebu onye alụ. Mana ndị a bịara abịa, ha ga-ese onyonyo magide na ụgbọala ha, magide na ụzọ ha, magide n'ebe niile. Ụfọdụ ịga n'ebe ha na-eme nzukọ nke ha, ha ewere mmiri, ọkwa mmiri si n'ala anyị, ha ewere ya na-efe ajụ. Ụfọdụ na-azụ mpempe akwa ha ji eficha ịmanụ, mpempe akwa eji eficha iru na ihe na-eficha okpovu, ewere ya a na-ele ya, ejide ya n'aka, ha si na ọ bụ ka na-agọzie na ya ihe ọbụla ọ na-egbochiri ha ụmụ ihe dị iche iche. Ụfọdụ ka a na-afụzi ha ga-ahapụ uwe ha kwesịrị iyi wee yiri uwe ya ọzọ, asị gị na ọ na-egbochiri ha, na na-achụrụ ha ajọ mmadụ na ajọ mmụọ. Ụfọdụ ewere oyi onyonyo oyi isi ebe ọ na-egbusi na-ekpe ekpere, ọ magide ya si na ọ bụ chi onye a na-eche ya. Anyị wee na-ajụ, gịnị kpatara ihe a? Onye nke imezie nke si na chi ejiri ọnụ kọtọọ ya. Mana ofu ihe ahụ anyị na-eme, ha na-eme mmekarịa. Nke ha na-eme nke nwere ike ịkpọ ya aka mere, mana anyị na-eme nke si na chi, ezigbota chi, mana ha ji ọnụ na-akọtọ ihe niile gbasara ihe ka omenala anyị. Amechi Ugwuele tinye ọnụ n'okwu. Chiziani nwanne m, o nwere ụdị ihe anyị na-abịa bonite ebe a, orie m ọnụ, rie m ezigbote ọnụ, ụwa m akpata oyi. Mana ọ bụ na nkwụsị ndị mmadụ na orugokwanụ mgbe mmadụ ga na-eji ụbụrụ isi ha wee na-arụ ọrụ, wee na-ebi ndụ, site n'ịjụ ajụjụ dị aṅaa na ịchọkwanụ ka ị mara ajụjụ a kedu ha ga-asị ya, sitekwanụ na itinye akọ na uche, tinyemie ya etinyemie na inyocha ihe dị aga dịka isi wee kwu. O nwere onye efunugo Chukwu anya mara ka ọ dị. O nwere onye ma asụsụ Chukwu na-asụ. O nwere onye ma ka akpụkpọ anụ arịa dị.
o nwere onye ma ọ bụ onye ọcha ka ọ bụ onye isi ojii, o nwere onye ma ma Chukwu ma ọ na-acha mmanụ mmanụ, o nwere onye ma ka ọ dị, o nwere onye ma ọ na-eri ihe n'ọnụ ma ọ na-etinye ya n'imi ma o nwere ọnụ ma ya fọdụ iri eri. Mana mmadụ na-aghọta nke ya na-esi ka o si wee ghọta Chukwu na ike o nwere, na-asị ka ya kpọkwuo ya, ka ya kenee ya, ka ya fee ya, ka ya too ya. Ya mere ndị ọbụla na-emeso Chukwu ka ha si wee fịa, na-akpọku ya, na-ekpere ya ka ha si wee ghọta, werekwa n'ihe dị iche iche wee na-eme ihe a dịka na mmadụ ji ihe eme ihe. Onwe n'ihe abịakwa na a na-ekwu maka okwukwe, ihe eji eme ihe okwukwe dị dịka o nwere osisi ndị mba ebe ọbụla ijere ha nwere ike isi gị na ihe a dị ha na nsọ, na-ewere ya wee mee ihe dị aga na ihe dị aga ga-adị. O nwere ebe ị ga-eje ifu ebe e gere ọmụ, ọ gwa gị ihe na-emenụ. O nwere ebe ị ga-eje ifu ebe edosara akwụkwọ ndụ dị aga, ọ gwa gị ihe na-emenụ. O nwere ebe ị ga-eje ifu ebe edosara ihe dịka ihe ndị be anyị na-akpụ ya bụ agbụrụ ọgwụ, dịka eweta ihe ewere ya ekechicha ya ekechi, fịa ya afị, kechie ya, dosi ya ebe a ga-edosi ya, ịfịa ị mara na o nwere mmụọ nọ n'ime ihe anwa na-echekwa ya. Dịka a ga-asị na ọ bụ na o nwere ihe ị nwere ime ebe anwa, ọ bụrụ gị nwa nwe ihe dị ebe anwa, o nwere onye zi gị bịa were ihe dị ebe anwa, aka ga-ejekwa n'ebe anwa na ihe a nọ na nchekwa. N'ijite n'ihe a i kwuru, ihe a niile dịka ịga ọmụ n'ihe na ihe ndị ọzọ na-adị ile n'oge a, ma ọ ka na-adịkwa ile maka na ọ bụrụ na edebe ọmụ a ime ihe ị na-ekwesịghị ime, ụfọdụ na-abịa ije were ihe mmadụ ma ọ bụ ewere ka isi abanye ihe ma ọ bụ ege ọmụ asị gị abanyekwa n'ebe a, ịbanye ya efu ihe dị na ya. Abịakwa n'ọzọ, ọ bụrụ naanị n'imesi mmadụ ike ma ọ n'ime ihe ọjọọ. Nchekwa, ịgba na enwere nchekwa nke a na-echekwa na mmadụ nọ were anya na-eche na-ege ntị ka ọ fụ na o nwere onye bịara ebe a. Nwee nchekwa nke dị n'ime mmụọ, ọ na-abụ iwere ihe dị aga wee tọ ebe dị aga, o chekwa ebe anwa, ma ọ bụ iwere ihe dị aga jide n'aka ma ọ bụ tinye n'arụ, dịka ndị be anyị na-abịa kanye ọgwụ n'arụ. Ị na-aghọta ihe na-ekwu? Ọgwụ a na-akanye n'arụ oge na-abụkarị maka ichekwa mmadụ, ichekwa onwe ya, dịka mgbochi. Ndị oyibo na-abịa gbaa ọgwụ mgbochi, ndị be anyị na-abịa kanye ọgwụ mgbochi. Na mgbe gboo, ọ bụrụ ndị oyibo wetara ọgwụ mgbochi na be anyị, ndị be anyị na-abịa n'oge mbụ kapụọ anụ arụ mmadụ, were ọgwụ tee ya n'ọbara, ọ banye ya n'arụ, ọ bụrụ ọgwụ mgbochi. Ihe dịka arụbere n'oge gboo ewu ka esi eme ya, ọzọ dị mgba na niile eme ụmụaka niile aka m ebe a. Ndị be anyị si na ihe ọdụdọ megide m ọzọ dị mgba ka a na-akpụ ya. Eduru m jee ebe akara m ihe a, techaa ya ihe tere ya, ọ banye m n'arụ, ọ kwụsị. Ị na-aghọta? Ya bụ asị gị immunization ka ha si akpụ ya na oyibo. Ọkwa ije were ọgwụ gbanyekwa mmadụ n'arụ ka mgbochikwa. Mana abịa ndị be anyị mee ya kịta, asị na o jere kanye ọgwụ n'arụ, akatọ ya, ọ na-agwọ ọgwụ ihe niile dị ire o nwere ihe ndị okwukwe ọgbara ọfụ ji ekpe ekpere. Ha were ya, ha nwere ike ụfọdụ ibie anya n'ugbo a na ife ebe ha konyere ya, anya ije na be ha ife ebe ha konyere ya, ụfọdụ na-anya nke ha n'onu. Mana onye be anyị nwa anwa nyara ihe a n'onu, tinye ọgwụ aka eji ekike, hapụgodo aka, tinyegodo ọgwụ, tinye ọgwụ na ya. Ị na-aghọta ya? Na-agwa gị ọgwụ bụ mgbochi na ebe ị na-eje. O nwere ike ọ bụ na asị na anaba unu na ijide ihe a na ọ na-eso gị, maọbụ tinye ya n'akpa gị n'ime akpa ngwa gị, maọbụ jide ọfọ n'aka, maọbụ tinye ọfọ n'akpa, maọbụ were nzu tinye n'akpa. Ọkwa mbọsị eni afụrụ m na Facebook ebe onye nnukwute oke mmadụ n'ụka bụ Cardinal Arinze, ebe onye a na-agwa gị bụ ọka bụ pope, orugo ibu pope, mana afụrụ m ya ebe o jere ebe mmadụ were nzu n'aka na ana ka ndị omenala na-atụ nzu. Ị na-aghọta? Onye a agụgo akwụkwọ,
onye ejego ebe a na-eje n'ihe gbasara ụka o nwere ihe ị ga-agwa ya agwa mana ihe a ka o mere afụgo m fada na-egbu ọja na-akwa ogene ihe ndị be anyị na-akpọ ya bụ iwe gara mbem ya bụ ụfọdụ na-abịa ha bịa n'ebe ha na-azụ ahịa ha ewere foto onye isi unu ka ha wee mmadụ wee na-asị ya dadi wetara anyị ezigbo ihe taa ụfọdụ na-abịa ha bịa ha ewere mmiri nsọ abịa n'ụtụtụ ha ekpecha ekpere were mmiri nsọ wee fee ma ọ bụ were ihe a na-akpọ anointing oil mmanụ nsọ wee techaa n'arụ ha ha chọọ ịpụda apụ ka jee enwe mmekọ etecha ya bụ mmanụ mana ndị be anyị bịa dịka anyị bịa nweta edo ndị be anyị si na edo ihe tinyere edo dooru gị iweta edo tinye ebe ị nọ ma ọ weta dịka ihe dịka ose ọjị ma ọ weta ihe dịka ọjị ma ọ weta ihe dịka nzu ma ọ weta enwere m ike iweta ọfọ ma ọ bụ ije na anaba anyị chịta aja duru m jee duru m nata ntinye ya na dịka na akpa kechie ya were ya na-aga ka na duru m jee duru m nata afịa asị na m emego arụ wee na-asị kedu ihe dị iche na iji ihe ga-echekwa gị o wee bụrụ nọọ n'ụdị ndị nke ọgbara ọhụụ njiri ihe ga-echekwa m n'ụdị nke ndị be anyị o wee bụrụ ya na mada gị ya kedu ihe dị iche na ụdị na ijere gbaa mgbochi n'ụlọ ọgwụ agba gị ntụtụ nje ebe m ga-eje aka m reza tinyekwa m ihe na-arụ o nwere dị iche na ya ọ dị ka ihe ha ji pụta na ihe dị iche na ya bụ na ihe a niile na-adị ile na ịbịa mbebe nke a mesie ya nke na afịa nke ha ga na-ele ndị ọcha ha mere maka tọọ ya ndị be anyị asara isi wee were ya imezie na na-enu akị enu akị a na-abụ amụcha nwa n'ogbo ewe ihe ọ na-alụ mmanụ ojukwu ewe ihe ọ na-alụ mmiri akị bekee ewegasị ụmụ ya mmụ ihe a niile Chineke jiji anyị ma ndị be anyị nna nna anyị ha mere nchọpụta mara ka esi ewere ihe a wee na-eme mgbochi wee na-enyere ndụ aka mana ha bịara ka gbuo ha niile makwa na amụọ nwa ọfụ Chiziki ya na-ekwu ite eji esiri nwatakịrị mmiri maka mgbe anwa ihe nwa amụrụ ọfụ na-eri na be anyị bụ naanị mmiri na ara nne ya ị na-ahụ esieri ya mmiri a n'ọkụ o nwere ụmụ kirikiri ha ga-ewetacha tinye n'ime mmiri a na-esi ya na ya onye a na-anwụ ihe a arụ amaghị ya arụ ga-adị ya Amechi ma ati ebe ọrụ n'ihe a ihe anyị ji weta ihe a ka ya bido n'oge ndị okenye ndị Igbo febeni Chineke unu tọọlụ na ụmụaka anyị ntọ na ana dị mma ejere m na ngwụcha izu ụka gara aga na ebe nwanne m nke nta jere ịnụ nwaanyị nwanne gị gịnị ya si n'afọ ofu afọ nwanne m jere ịnụ nwaanyị anyị wee ruo ebe a anyị ma nna dịka onye omenala ọkwa agbamnkwụ nke omenala ka anyị gara agbamnkwụ ka eje gbara ụmụnna anyị buru mmanya wee na-aga anyị ruo ebe a anyị nọsịa nnọọ kenesịa ndị dịka onye omenala sị ka ebupụtabazie mmanya ka anyị jee nọrọ mabazie na-echezi ewepụtagodo nke a ga-enye na-echegodo oge a na-ebu ya na-aga agbara gidigidi gbughachie si na mba si ebutekwana na-ajụ ka nke bụ ebutekwana ewe ihe mere a sị na ihe wa bụ na onye isi ụlọ ụka ha ebe nwanne m na-eje si na-achọrọ ime agbamnkwụ n'ụzọ ụka ịgba nkwụ n'ụzọ ụka Chineke lee nna arụ kachacha arụ njụọ si ọnọdụ ka ha ghọta ihe ha na-agụ na anyị bịara ịgba nkwụ omenala dịka esi eme ya kwụọ ụgwọ isi nwaanyị ndị ọcha ụka si be ha wee bịa ha na-agba nkwụ aghọta m si ọ dị mma ka anyị jegere ka m na-eje ka nwanne m ịmaghị ụgbọata asapụgo ya isi nke che m na ụbụrụ nwanne m asara isi wee gbara sisi ngwakwa na-agwago na iche n'ọkwa na ihe a na-eme ya n'ụzọ ụka kama emesịa onye isi ha naba ewezi ha chọrọ ime onye isi naba ọ bụrụ na onye isi naba ọ bụrụzi njọ mana onye isi nọrọ ọ bụrụ njọ mgbachi ya nkịtị biko ha jegosi m ebe onye isi ha ejegosi m mfọ ebe edochara ya kachasị ebe edoluru anyị wakpụ ndị bịara kacha mma nsogbu adịghị mgbe na-achị azụ kpọrọ mmadụ na
ọ bụ ọzọ ofu ka anụ ga-ebu mmanya niile nubute ya ebulu ebe ahụ ọ nọ ka anyị jezi dozisie ya si ya na mebe na ihe na anyị abịago ka anyị chebe ndị a na-eche ozugbo ọzọ a na-elu ebe a onye isi ha niile si ebe a pụọ unu akparụ na mmiri nso nsogbu adị mana tupu a na-eme ihe a mkpụrụ ụzọ jee gwa nwanne m ama m na unu gaa n'ụlọ ụka na a ga-asị gị na ọmụma bụ ekwensu na ya na ihe niile na-eme na a ga-eburu gị amụma mana nsogbu adịghị na ihe m na-azọ gị ka emechagodo ihe a na-eme Chineke mee nọgide ihe ọ dakwara ụda a na-ekpe na-eji na-ekpe msị ọ bụrụ na achọghị ịṅụ mmanya na-achọghị ndị chọrọ ịmụ ndị otu anyị nọ n'ebe a na-aṅụ mmanya ndị njọ ndị mmehie emegidezie onye isi ebe anyị gara wee pụta onye isi iche wee pụta ebe a wee kwebe m n'aka na-asị Chineke gozi na akwụkwara ndị mụrụ nwa nwaanyị a na-anụ nke wee kachasị tọ ebe a wee kenebe si na n'ihe a ka e kwesịrị eze mechara bịa ma kenezie asị ka eje mee ihe a na-eme na-emechago na ebe a mechara fụ onye ma na-ekwegodu maka omenala na nsogbu adịghị anyị jezie mesizie ya iru nwanne m dịzie ka akpụ ọ dịghị agbọ mechaa ihe a na-eme ma nke ha agbasazi m ya bụ na ihe anyị na-ekwu bụ na anyị sekwara n'enu ọkwa ịfụrụ o nwetara ebe anyị na anyị soziala n'enu na-ekwu ise ị na-ese na isere n'enu ihe mana o nwere ebe anyị nọ n'ikuku mana ọ bụrụ na ha ga-agbawa ana Igbo gbanwee ya ka anyị ghara iwetazi ihe gbasara ana Igbo ihe nji ekwu ya bụ ụfọdụ na-ejezi ekporo aja ụlọ ụka ha ka a bịa kpesa na obi ha ihe nke a na-egosi bụ na ha chọrọ ịgbawezi ebe ha na-ekwezi gị ịgbawa ọbara ka a gbawezie ma na ma ihe niile ka ihe na-eme n'ụlọ ụka ha bụrụ ihe na-emezi na be ha n'ụlọ ụka bụ holy na ọ bụ ike na-ebugo ha mma na ụbịam ihe nna nna ha ochie na-ebu ihe nna nna ha ochie mere nọọsụ aja ha kpụrụ n'ụlọ ụka ha ka anyị wee jee kpochie ihe niile ụfọdụ obodo mkpochapụ ụfọdụ na-ebekwa nsachapụ na mkpochapụ mana ihe njisi gị na anyị sere na ụfọdụ obodo ugbu a ụdị ego ha na-akụ ndị na-abịa alụrụ ha ọrụ obodo ọ bụrụ na a na-atụ ụdị ego enye ụmụaka na-enweghị ọrụ agụụ na-eme ha na-emegha ebijọrịsị aka na-ewe ihe mmadụ edozi ha ịma na obodo ga-adị n'udo mana ha ga-atụ nnukwute ego bunye ofe onye zụọrụ ya efi yie ya nri ka ọ bịa mee mkpochapụ na be ha akwa ndị a ga-ebu amụma ọrụ na-abịara ha ka ị ga-esi na ọ n'obodo ka a ghara iwe ajọ mmadụ ndị ọcha maka na ebe ajọ mmadụ na ajọ mmadụ iche na ndị nna ndị ochie ebe ndị ọcha ka ndị be anyị dị mma ha jọgburu onwe ha o nwere ebe egburu mmadụ enwere ebe emeraghachi ihe kedu mbọsị ndị ọcha mechara mkpochapụ mana ma achọ imedu ha kpọnugo ndị be anyị bịa mee ka anyị emere ihe na-ewute bụ na isizie ka eme ya n'ụzọ omenala nke ga-adị ile ndị wa bịara abịa ajụ mana ha mee nke ha onye omenala sị mba na tọọnụ si chọọ ya na ya achọkwa wee ejeze bụ ama na alụ a niile dị n'obodo n'ọdịzi n'isi onye asị na ya na-eme omenala asa onye ọ bụ n'isi eziokwu ọ dị mma maka oge na ụmụ ihe dị chizi obi dị m nnọọ mana ama m nọọ ihe ị ga-eme maka ọ bụrụ na nwanne gị si na ya ọ bụ na ọ sị na ya chọrọ ịgba nkwụ maka na ọ sị gị bịa ka eje gba nkwụ amasị ihe okenye ama nọrọ ewu amụọ n'ọgbịrị ọ bụ na ọ sị ka je mee ka ụka ha si eme n'agbanyeghị na imirikiti ihe niile e mere n'azụ ha megụkwa ya n'ụzọ mana nke a m fụ n'anya ebe ị nọkwa n'iru gị kamịa ihe na-abụ ofu eme ofu mechara mme o mechara mme si ya na ụlọ ụka amaghịzi m ka ha si ji ụlọ ụka maka na onye isi ụlọ ụka ha ọ ga-eji na-eme onye ga-abịa lụọ onye nsi na ọmụnwa bụ nna ya iwere mmanya ọtọ biribiri wee bịara m ịma na unu ebidobe ka anyị si eme ka ohodo si eme ka a ga-esi wee mee ya asịrọ gị mee karịa mana ihe a sị na a ga-eme ị ga-emere m ya imere etu anwa ịma na ọbụrụ be m ka ị bịa Igbo ka anyị mara na Chineke gọziri anyị ọfụma mebe na omenala anyị mara mma nke ukwuu ọ bụrụ na nna anyị ha ndị asara isi gbawechaa afa ha maka na afọ na ama afọ Antoni na ebe a emechaa ọgwa m ihe ọ pụtara ụmụafọ a niile a gbawechara gbasapụ ndị asapụ anyị niile isi mana afụbere m ebe onye ọcha nọ be ha be nna ya na-aza afọ Igbo na-aza Okeke
mana ụfọdụ ịmana ewe ụmụaka mana onye ọcha na-abịa ebe anyị na-eme mana onye ọcha na ọbịa na-asị na ndị Igbo amara ihe na-asaghị anyị isi na ndị be ha bịa were isi anyị satọ sapụ ụbụrụ sapụ ma okpokoro isi onwezi dị na si kedu onye ọcha ga-abịa zawa afọ onye Igbo mana anyị ma ga-abịa zawa nke ha ị na-asị ihe marọ na-eme omenala ha na-agbanwe ihe niile gbasara ebe anyị si ọ dị mma anyị ga-agbapụ ekwentị mmadụ nọ n'etinye ya ọnụ anyị abaghịzie kpọmkwem anyị na ndị otu Great Authorsin ewee kpawazie nkata ọ dị bara uru na igere nke taa ọfụma mana anyị ga-agbapụ ekwentị ka anyị gbapụ ekwentị anyị wee mee gịnị nara okwunu na onunu kunu wee tinye ọnụ na ihe nke anyị ji n'ụbọchị nke taa. Ana m abịa. Odema anu kano anu agba bịa fụrụ ma ya batago kwa kwalite omenala anyị ka anyị na-eme ka o wedara anyị n'ime maka na anyị kwesịrị na Chineke ezigbota Chineke kere anyị ya anyị ala Igbo ka anyị were okwu unu ozugbo onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ Ọkịja ndị ka o si ada ya gazie n'ihi na ụfọdụ mgbe ndị eche maka ịgbasara ọgwụ anyị na-anwụ onye ji ọgwụ Igbo ma ife da ya n'ụzọ omenala na-eme ka agwọ ife na-eme ya ụdozi ahụ na ya dị ebe ife omenala ndị ada echezi ọgwụ bekee anyị na-anwụ ka ife ji arụ ya ọmanwụ mgbọrọgwụ na mgba akwụkwọ ka eji arụcha ọgwụ ibe ndị ụkọchukwu na ndị pastọ na-ada anwụ che na ha da anwụ ha dị ebe ife omenala maka na ndị bekee arụchaghị ya n'ụzọ bekee ndị ọcha zara anyị isi ha eriri anyị eri mana eziọkwa m na onye eriri aka ya nwa ekwe na-eme nchekọta otu ike agwụ m ọtụtụ ife ndị anyị nwe anyị eme n'ụzọ omenala ndị ụzọ omenala anyị akwa na oge ahụ na-ewe n'ọka dị ndụ nke ndị ọcha na nke ndị bekee na-akpọ flesh na ọka dị fresh ọ bụrụ nke ndị oyibo gbanwetagoro mee ya ere ya dị ka ndị ya mma nke ha yọchasigoro ya yọchasie ihe niile bara uru n'ime ya agazie nye anyị echafụ anyị pụta na nke a dịka anyị mma ka echego ibe ndị eji arụ ọgwụ bekee ndị pastọ ada anwụ mana onye mere ka isi n'ụzọ omenala kpọọ ife na-eme ya ọsịghị ya ga-emekwa ife omenala na ite ọgọ mmụọ nka ndị ọcha eziọm na ndị eriri maka ọrụ ka m ka esi echeta ka ha ga-esi na-eche ndị ọcha maara m n'ụwa nkara daalụ Ọkịja biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị kwuchie okwu ike o ọ ga-adịrị gị mma ndị ebe isi akpọ gaa n'iru isi n'afa gị bụ gịnị ngwa gaa n'iru o daalụ nwanne ọ dị mma ka anyị wekwara akara ekwentị ị ga-eji wee kpọ maka ndị na-anaghị aka anyị na-eti bụ 09097711109 maọbụ 09023111109 biko gwa ya afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike ndị ebe isi akpọ nwa ihe nkụzi gaa n'iru isiokwu na-atụkwara ụtọ ọfụma daalụ maka ihe eji ekwu ihe abụọ ịkọkwa na Baịbụl na akwụkwọ ọpụpụ emekwa ka anyị mara na ọbara ka Chukwu ji wee zọpụta ndị Izrel mgbe ha nọ na mkpu mmehie ife na akwụkwọ nke ọfụ oge n'Old Testament biko gụọla anyị akwụkwọ ndị Igbo gụọla anyị akwụkwọ Igbo ihe dị na akwa Baịbụl kwazikwa na akwụkwọ Igbo kwa ihe mkpa na-ekwukwa ebe a bụ na ụfọdụ n'ime anyị apụtaghị okwu omenala niile na anyị na-emezi ihe ndị ọzọ ka ọ dịkwa ka anyị bụ ndị ọcha which is not possible ọ dịrọkwa ọma mmenwukwanụ
onye na-ekwu ya bụrụ ndị Igbo niile onye ọbụla site n'ụla ka anyị isi ike dị ọma na omenala ndị Igbo ahụ dị ọfụ dị mmakwa dịka iri ji ma ọ bụ ihe ndị ọzọ ọkpakọ ọra m ọnụ ugbu a daalụ biko gwa ya afa gị na-ebe ishi akpọ odogwu nwanne na ndị ka imerụ awọchị m dị anyị mmiri a rutara bun na mụrị takwara be anyị dị n'ọkwa Ifeanyị nwa nkanụ na-ekwu Ifeanyị nwa nkanụ deyo daalụ ibe na-eme n'oge mmiri a na-ezo ọkwa n'oge ka ọ na-ezo akwụ ụkwa n'oge ya ọdama gbam ngwa tinye ọnụ n'ofu nwanne ihe unu na-ekwu ụdụ mma ịma na abịa na ọ bụ asị na ọbụ ya awọ ndị baịs na-asị na ọbụ ya awọkwuru ka agba ọkwahụ ya na-arụ uche ya ọchị na ọbụ mmadụ na-arị uche ya na ọgbagụkwahụ ndị mmadụ na-arị wife kịta na ndị ọcha ma wọgbu ugbo anyị na ọ bụ omenala dobe anyị wechekwa ka ya hapụ omenala mebe omenelu onye ọ bụrụ ihe na chi ebie ma maka na omenala dị ụtọ omenala adịghị ụtọ onye a ga-amụta ọdabụrụ na na-eji oji nri na omenala dị ezigbo ụtọ mụnwa na owe mbụkwa ezigbo onye omenala anyị anawa hapụ omenala bịa mebe omenelu nwanne daalụ ọ dị mma anyị ga-ebugharị ọnụ anyị ka nọkwa ya ka anyị bugharị ọnụ